Equasha, Managatuara, go ahead, Muganga. Only she 2013, when she amazing. My flag of English speaking school in Ghana. And we have 720 students. The outputs, they went 36 adults, of which we have son at that time. Yes. I want to know about 24 years and no money. Honestly, nation in Igbo very well. Him the rooms who like who go was Nikin the bread chineke. So for them na go whoever. So he have variety grebe di chicha ona no tumda. Ona wo mpushi zuka Saturday dobla. Oya black water show me. Okwa teshi ana kokwo. Black water show me. I na eme ihu akwa ebele kiriri abashe lekiri na bo. Ona basa shi ebe di chicha maka na agwa ndị mmadụ na iga ha ebulite nwoke ocho elu without the language. Ota na ngo bana akore wa oja ko ni ro ngo ba ewulelu a chile hele menga but onye so abeke so nye ko na nye Ibrahim ga nye nwiki palite obi ai ngo bas ndi Igbo wo ai no nga and the tinku Igbo na jinga ai ga gada hunye ta ba Igbo school ai meke na Ghana o ba la lugwa afọ ka 2013 o ba 10 years on agiji bo ofuma o yi so ge meke mara am ne mo ke mara na ihe ile wo ekpo na agba na Ghana ma manwa afrafo enwere ebe ahụ enwere 66 masquerades mana kushi na ma ihe niile anyị mechaga ga Okija ga hụta ihe a ọkpata Okija kedu Africa ihe niile na anyị nwere na Ghana enweghị ka esi ala Igbo egwu ha abịa mgbe anyị bidoro ọhụrụ anyị na-akpọ ha abịa anyị bịala anyị ọ na-efu anyị nnukwu ego anyị jizi aka kpọta ndị isi ala Igbo bebe arụọ ya enwere m ụlọ dị special ebe a dọrọ mmanwụ dị iche iche ebe a ga-aga ịhụ ya izọgụ mmanwụ akpọtazie ndị isi ụlọ bịa bịa kụziere ụmụnne anyị enwe ndị na-agba ya echi ahụ ruo ha agbọchicha akpụ ahịa ha agbacha anya ha ego ha lawa ọnwụ Igbo anyị abịakwa na Ghana ka mgbe anyị bidoro ihe Igbo anyị bịa gwa ụmụnne anyị ka ha gba mbọ nwee ebe a na-akwa akwa ihe ndị anyị nke akwa na Ghana ụmụnne anyị kwaga ya ụmụnne anyị na-akwa ya abịakwa na parliament ndị obodo nna anyị kwule anya ị ga-ahụ ihe Igbo ka ha na-eyi ndị ga na-akwụsị ịkpọta anyị ọwa anyị mere ka ha iwe ha anyị na-eyi na ha na-akwụta ụgwọ karịa because amaghị anya ha chiri ote ha na-arụ ugbu a ndị Ghana be ha sị so they clothe like your king for me. I na-arụ ha na-eyi ọwụ ihe ga-ụgwọ naira asị 1 naira ha kwụ ụgwọ a na-egosi na ihe ndị ahụ maka anyị na-ebulite ya elu. Nna m ukwu ịbịa mmemme anyị ọwụ naanị ndị Igbo ka anyị ji mmemme a na-eji ma Hausa jee Yoruba ma ndị Ghana ma ndị Togo ma ndị Abidjan ihe anyị na-epromote ugbu a African culture. Last year the Minister of Tourism in Ghana said that Igbo culture the biggest cultural display in Ghana as a diaspora cultural display never been before. And even if we see Igbo n'ụwa niile ọ na-anụ na anyị nwanne na Ghana ka gọọmenti may approve. When the baby was Igbo the government of the land I na-eshake oge a na-eme na Nigeria Ghana permanent staff of office away behind ndị Igbo nwere permanent seat na Ghana Traditional Council not in Ghana before. Yoruba celebrate 240 years in Ghana and how we can be but the traditional institution in Ghana recognize them. Hausa ofu ha mana yonwa ai botation na ha ga nna m ukwu n'ike na-ebere Chineke anyị dị ọfụma anyị siri ike anyị dị ahụ n'elu na-ekwute okwu ọma ndị na-anọchite anya anyị ebe ahụ ka a na-akpọ embassy ha na-elegara anyị anya maka ha ma na ihe gbasara Igbo ahịrụ ka ọkụ na-enwu enwu mgbe ọbụla ihe na-akpọtakwa ebe a ndị Hausa ma ndị Yoruba ọkụ ikpeazụ ahụ onye Kalaba ihe gbasara ndị Igbo a na-elegara anyị anya onye Igbo bụrụ problem karịa ha sị go to your king a na-ekwe elegara anyị anya anyị makwa gbakwanye ajụ buru ya na-emechi ike nna anyị Chukwumọgọ ma ị ga-abịa ka afọ nke ọzọ ị ga-abịakwa na ndị ọzọ dịgasị iche iche ịbịa anya hụ ihe anyị mere
ama m sara na agbaga anyị mmanya ụkara mgbe ịgbajizi ya agbaju m na-akọwa na ihe anyị megewo ka anyị bụrụ omenala anyị elu ọkwana onye nọ n'ụlọ zipụrụ onye gara ụzọ iji osisi ya gaa weta ihe ọkwa unu ka anyị na-arụ ọrụ ebe ahụ mana anyị mere ka ọ bụrụ ihe na ọ dị mkpa na onye ọbụla wụ onye Igbo echie ga-ezu Igbo n'ụzọ ije ma wee zu udo ile ị ga-aga na eze na-achị obodo ga-akpụpụgara ya owu maka ihe ị na-achịwu n'ụzọ ya ma ọwụ ụzọ ije ịgwa ndị okenye gwagara ha okwu ndị niile anyị na ha nọ na Ghana na-amụta omenala karịa ka esi ha si wee too ha lakwa ha gwagara ndị ụlọ ugwu so okpu ebukwe n'isi ahụhụ iji megide ndị nna anyị nọ n'ụlọ kima ọ ga anyị nwa gara mba gbabute anụ butere ha agụ anyị gbabutere ha na-agọzi anyị oge niile so nna m ukwu ihe ahụ isi ike ihe ọ ga-amagbu onwe na mma ọ ga-eke ndị Igbo aka nnukwu maka azụ ya lala omenala ya lala ihe iwe ọ ga-enyere anyị aka mana ihe m na ya ọwụ ime ya ka o rute ebe niile ike na-ebere Chineke from them go down from me who chairman committee on diaspora affairs. I went now capital market and institutions. Okay, I'm on it. Capital market was the other guys. Now you go on it. I come to go. I need to get back. But we are down one Okuli, so I have to take big on. We go like how? Well, my young man didn't get my help. Who get them to my game back on help? I come to go to my house. So now you there. I know what I'm more. He was some pictures and said, "Listen, show this you go to prayer." But all I told God, Jesus.